Adam 25 years old. Ana m eme pictures frame na-emekwa cake. Ịghọtago? Mana enwere m enyi nwoke bụ na ya na-abụ na-akwụ. Na 2020 mụnwa na-enyeli ya aka esisiri ike. Ọ na-agbapụghị gbasie setụlụ onye ọ na-struggle. Mụ na ya na-abụ na-akwụ. Ọkwanụ ya. Anyị na-akwụ nnọọ na-enyeli aka na-esili eni na-egoli akwa na-emeli so many things. So anọgide dibido bịabala m. Di afọ na-abịala m wee kwụ ya si ya na di na-abịakwala m. Ọ sị m na ọ na-adụbe ready na enwere ego. Wee kwelụ maka na di afọ bụ mmadụ fụtali ya ịmagolo through my mom. Mgbe lụọ this man wee mee ego m mesie ego m. Wee nọba m. Ọ sị bụ nna ọkwanụ ya. O wee nụsị anya wee hapụ ya n'Ọnịcha. Wee naba Lagos wee jee nọlụ. O sị bụ ya na-akpọzi ya na phone. Chaa. Ka ya wakpọkwanụ ya. Chaa. Mana mgbe ọ nọsịrị ya na o kwuru okwu Igbo ngị ya sị ya mba na ngwụgwa ga-atọ gị na ọbala ulu na a na-atụ ya mba. Ọkwa ya tago ka o sendizalụ dị ya ego. Chaa. Ka ọ nọgide jụọ ese mpụba m. Ịkpọkwa anya akpọ nsogbu. In fact, ọ sị bụ nne na enwere ike ịghọta na ọ na-eme ka onye na-anụ nwaanyị 1 naira tọla ego 5 na mgbe ọ nọsịrị ya na ọ sị ya obere oge ka ọ gbakọtabe Lagos. Ka ekwenụ mgbe a ga-egbakọta Lagos. Nke a bụ na Chineke nna m ebele. Na ya gbọrọ di ya na-anụ di. Ya na struggle kwa. Ya ebido kpọba ụmụnne ya na-agwa ụmụnne ya still ife na-ebe na na-ebe. Ọma mkpọ ndị befe, ọma mkpọ ya na phone. Ọmaghị ihe ọnụ, ọma sendili ego, ọ ya kpọkatị ọza, anọgide arụ ya papapi ya. Ya kpọ ya gwa ya sị na arụ adọkwa papi ya. Ọ sị m ndị na papi ya la arụ for months. Ka o sendikwa n'ego cha, ka ọ jụkwa na-ese, gbogo ogbede, okwurodo okwu. Ha wee bugelife papi ya bugelisie enye buneti ya n'ụlọ mesie nwụọ. Mana mgbe papi ya nọ ndụ, ka a na-akọli ya na-asị ya na na-ekwe ka this boy si treat ya. Papi ya na-asị ya na onye a bụrụ ezigbo mmadụ gị na ya na-abụ gị ebi na ọ dị-eme ka onye nụ nwaanyị. So fancha niile na-akpasị na ya ga-ahapụ the guy until papi ya nwụọ. So ka papi ya nwụọ ya agwụ ya. Na fanọsi 2 months before akwa papi ya na for the first 1 month and na di ya kpọrọ ya sị ya sorry ka ekwenụ ka esi eme nkewa ka esi akwado. Na ya gbọrọ ma mmadụ lotelie o wee kpọọ ya wee sị ya after 1 month plus na ọ bụkwa na aka sekwu ya. Mami ya wee sị mba o. Kafa kabazili ozu mami ya wee sisi etinye na ndị ọgọ ga-abịa mgbalụ na ya chọrọzi. Ịghọtago sị etinyere ya na ndị ọgọ. Olu ụbọchị a ga-akwa papi ya ọbịa. Nọsị ya na ịghọta na wee bịa wee jụbasị kedu ife a na-emezi na agwọrọzi ya nkewa. Mami ya wee sị ya na ya chọrọ ịgwa gị na nwa ya nwaanyị ada anụzi. Akwa ịghọtago sọ ọkwanụ ya. This guy bịa ka ọ yọba biko fasị anya na bagodo mgbe akwasị ala ozu. O wee na olu ka a na-akwa ozu odulu ndị befa bịa o ịghọta nọsịa na fe tinyekwa afịa o. Sọ ọkwanụ ya. Nazie afọ nọrọsị ka akwasị ozu or anything akwasịzi ozu ndị befa bịa yọba nyanwa biko si ya biko ka anọlụ ka anụbakwa ya anya gbaghala ifeta n'abalị blanwis. Na di ya esorokwe bịa o. Na di ya kpọrọkwa ya na phone o. Ya wee sị ha mba na ọ bụrụ n'ụwa na anụ m na di m ọ bụ na ọ chọọ ka m nọrọ ka m gwali ya na ma chọrọzi nọ ya nwakala ịbịa. Ndị befa na-ayọ mami ya sị mba fa bịa were ifefa mee n'isi fa wee bịa wee were ifefa mee n'isi. Na enyi ya nwoke nke afọ ya gwara anyị maka ya n'izizi na enyi ya na-agbaka n'akwụkwọ o. Afọ ịghọtago mana ọ bụrụ na ha na-akwụ n'esi Igbo ngị nọ na fa ka na-ekene na-ekwukwa okwu mana ya na-akọrọ ya ife niile na-eme. Ka nke a bịa wele ego ọ sị na ya dọkwa interested ka fa na-abụ ka na-akwụkwa. Fa na-abụ continue kwụbakwazie ịghọta na mgbe afọ dị emepego shop ebe a na-alụ ọrụ ịghọta onwe ebe a na-alụ ọrụ ya na-akpata ego mana ebe enyi ya nwoke bụ dị far from ebe afọ. Every weekend nyejezachara ụlọ sieli ya nri makolo. Nye bidokwe continue kwa o na-esi nri na-ebujelie. Fa na-abụ na-ayịkwa ịmagolo na emekwa enyi nwoke na enyi nwaanyị. Ya wee jụbịa sị ya na ọ bụrụkwa na ọ chọrọzi ya gwa ọsị nwaanyị aka chọ na uchie ka dị ya.
fana abụọ na-akwụ ọsị bụ nne anọgidezie this guy gbanwee nnọọ ịgbagolu ọya azazi kọlụ welu kọlụ ya pụọ outside jeza na-ezogeli fon ya ezogeli ịghọtago na ọ da-akpị ya na fon na ọnyanwa ga-akpị ya ọsị bụ nna ọkwa ya olu ụgwọ ndị ya wee jidie ya na enyi ya nwaanyị yọta na ya wee jụbụ ya wee sị ma ọ kwesị na ịka chọọ this relationship kekwana ife na ayịla ọyị obidogodu mee ka ọ ga-agọ mesie si ya nyanwa gwa ọ hapụrụ ya jee n'ọdị nusi adịchigeta azụ nọ mgbe afọ hapụrụ ya ka ya nwee enyi nwaanyị kedu ife omene ma ọ na ọ nụrọ di ya wee si ya nọkwa ya na ụdị hapụzi adị echigetekwa azụ na ikwesịrị ịhapụ dịka ọsị ya oke emechana ya ga-ahapụ dị gị ịmaga onu kwụsị oke ihe okwu ụtọ na ọjawala so nye mesie ya na dịga ọfụ ịmaga onu ya wee kọwala dịga wee na-eti yanwa na-etikwu fa kwụsie na dịga nwere obere nsogbu ya nyeli aka ego dịga jiri aka ya sị na ya chọrọzi wee jawalụ ọsị ma ọkwanye ya fa kontinu kwe pịa o nwetakwa enyi nwaanyị ọzọ again na that day na o nwere ife na-eme na o ji wee sị anya jee na fon ya wee gaa na fon ya wee mesielie that thing wee nenebezie wee fee enyi ya nwaanyị nọ na fon ya o wee bụrụ na this girl na fado 3 girlfriend na fon ya mana o nwee this particular one ọ na-akpọ steady wee na-asị ya na ya fụrụ ya n'anya o wee na-asị ya na ya na-eme isi o wee na-asị ya nakwa ya golie gift na Valentine o ịgbakọlụ so many things ọsị mụ na this boy na since ya na ya na-abụ ji wee kwụba na o ji nụrụ ọnụ ya anọnwa sị na ya fụrụ ya n'anya I love you na-ese ezigbo okwu na ogodoro ya gift for one day mana every birthday nye na ya ga-egoli gift Valentine na ya ga-egoli gift na onye anwa bife na-asị ya na ya fụrụ ya n'anya na ọsị nụrụ ya na ya fụrụ ya n'anya ịghọtago ọsị m na ike kwụrụ ọtọ gwa ya ka ya fụrụ all those things because na ife anụ ha bife onye nụrụ ya ọsị m na ya mụrụ ife ya ga-eme na ya mụrụ ife ya ga-eme na ya gbara bụ onye agwụ ya na ya fụkwala enyi nwaanyị ọzọ na fon ya mana ọ ga-enwe n'iwe ife ya ji wee jebe na fon ya o afọ ịghọtago mana onye hapụziana ya ka ọ na-achịkọ nchịkọ mana ọfụ ya na nwoke ọzọ ọtụtụ jealous ịghọtago ebe ya na-alụ ọlụ yes nwoke dobe gị fibọ gị ga-adọkwa jealous o nwere nwoke chọọ ka isulu n'ite ofie nya nwere nwoke chọọ ka ịmanye aka n'ite ofie gụrụ anụ egosiala anụ ịdọbakwala anya bụ ofe ka o lie mba ngwa ejebe ya wee sị ya nne this guy gị na na-abụ na-agwa onwe ka o si promise gị marriage ọsị m mba nwesị ya nne na ịjụkwa bụ na nka sị na o dobeghị fibọ gị o yes maka na kunu nyọrọ onyonyo na ife izizi dapụrụ ya n'ọnụ iji wee hapụkwu ya n'ọdị n'osi adịghị anata na ọ ga na-afụta gị like nwaanyị anụsigo dị chigeta azụ oge ọbụla ị nọ n'iru ya ị na-asa akwa ị na-esi nri ị na-echu mmiri ị na-eme nke a ị na-ego gift gị nwa na-asị I love you gị nwee ike ọgụgwụ gị nwa na-asị ya bịa lie ibọn gị nyechie gap ọ bụrụ na ọ chọrọ gị ka o move on ọ bụrụ na ọ chọrọ gị he will come back for you nwaanyị ọbụla kwesịrị ịma ka esi ịmagolo come on ọ gị nwa kwesịrị ịbụ bebi gị nwa ka ekwesịrị na-apampa not the other way round until anụba ga-anụba anụbasị a ga-anụba ịma na-egbagolo license nwoke anụrụ ga-anụ enwere ụgwọ ojigo I'm telling you mana unu eji n'ife nkwu wee chọọchị so nwanne m kedu ife ilo this guy na-eme ihe ọdọgụ ka ọ ga-anụ ya gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this girl aka iji ma ife ọ ga-eme ma nyekwazịalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.